Igbo mma mmanụ anyị alọghachitala ọzọ. Ọ bụ na kịta ka ị na-esonye anyị n'oge anwụrị ebe ihe niile na-akpọtụ akpọtụ, ebe ihe niile na-eme gị obi anwụrị, ka isonyekwa anyị. Anyị ka nọkwa na ihe anyị ji wee bịa n'ụbọchị tata n'ọghọm dị na mfanye aka n'ụkwụ ndị ASUU, ebe ndị ụmụ akwụkwọ na ndị nkụzi mahadum nọ. Biko ka isonyere anyị. Ọ ka bụkwa mụ na Nwaada Chika, onye nke ọ na-ekwu obi a na-adịghị mma, ọ na-ekwu imepe ntị gị na-anụ Igbo ọ na-asụ ihe na ka o si asụ ya. Nwaada Chika, biko ị nwere ike ịkọtụrụ anyị ọghọm ndị ọzọ dị iche iche, n'ihi na anyị enebega anya n'usoro na nkeji na nkeji otu esi ede, mana enwekwara na ọghọm ndị ọ ga-abụ ịtụnyere ha wee ike ghọta. Ọghọm ga-abụ ịgwakwanụ ha ndị na-ege ntị aghọta ị na-ekwu. Biko Nwaada Chika, ị nwere ike ịgwa na anyị ọghọm ndị ọzọ dị iche iche? Enwekwara n'ọtụtụ ọghọm dị iche iche ndị ọzọ, nke bụ na ọ na-eme ka uche ndị nkụzi mahadum hapụ ịdị n'ihe ha na-eme, maka na ọ gwara onye akwụrụ ụgwọ obi adịkwana ya mma, obi eruo ya ala, ọ nwekwana ike kụziere ụmụ akwụkwọ ihe nke ọma. Mana onye nọrọ ekwe ụgwọ ka ekwana ka ị ga-ezi chee ọ dị ka nga mmadụ na-agba ọgba tum tum maọbụ ụgbọala, ịgbanye nnu ya mmanụ ụgbọala ọ gaghị arụ ọrụ nke ọma. Nke a na-eme ka ndị nkụzi hapụ itinye uchu n'ihe ha na-eme, wepụ obi na hazi, ebe kpeni ọchịchị etiti achọghị ime ihe anyị chọrọ. Ihe ọbụla ọsọ dị ya ka ọ bụrụ eziokwu, n'ihi na a sị na ọ bụrụ na ego dị, obi anwụrị adịghị mma. Ị na-akụzi nkụzi ihe ị na-akụzi, obi dịkwanụ gị mma, obi adị ndị ị na-akụzi mma, maka na ego ka eji akwado ihe niile. N'ezie ị agba mbọ gbasie mbọ ike, mana a na-agba mbọ mana ị nweghị mgbamume, ị nwere ihe na-akwado gị, ị nweghị ihe na-asị gị nwa gaa nke ọma, ị nwere onye na-asị gị nna gaa nke ọma. Na ihe anyị na-eneba anya na anyị si na ego, ejiri ego kwado ndị nkụzi ka ha na-akụzi, ka ụmụ akwụkwọ na-aghọtakwa n'ihe ha na-akụzi. Enwekwara ọghọm ndị ọzọ dị iche iche, anyị ka na-eneba anya n'usoro. Nwaada Chika, ị nwere ike ịkọtụrụ anyị ọghọm ọzọ dịkwa iche iche nke ga-eme ka ụmụ akwụkwọ hapụ mahadum mewe ihe ọzọ dị iche iche? Ọghọm ọzọ dịkwa ka ibe ya bụ na ọ na-eme ka ndị nkụzi hapụ akara aka ha bụ ihe kwuru kpọọ ha na mahadum, nke bụ ịkụzi nkụzi, baa n'ịzụ ahịa maọbụ ime aka ọrụ ọzọ. Ụfọdụ ndị nkụzi mgbe ọbụla ndị ASUU fanyere aka n'ụkwụ, ịhụ ha na-azụ ahịa nke ata, a na-azụ ahịa nke atọ echi. Ihe ndị a niile bụ gịnị? Iji nweta ego were nyere n'ezinụlọ aka, maka na ndị Igbo si na adị ya nọkwa n'ofu ebe ekiri mmanwụ, ebe ọchịchị etiti na-achọghị ịkwụkwa n'ụha ụgwọ, ka chọ n'usoro ọzọkwana a ga-eji wee na-enweta ego. Maka na onye aka nọkwa n'ọgbọrọ, ọnụ dịkwa dị ọkpọrọ, aka aja ajakwanụ ndị Igbo na-ebute ọnụ mmanụ. Ya mere na onye nkụzi ọbụla a na-ejighị ego kwado, onye nkụzi ọbụla na-enweghị ego ga-akwado, ọ ga-eje chọrọ n'akara aka ọzọ garụ. Ọ ga-asị ebe ịkụzi nkụzi ada enyere ya aka, ka ọ chọọ n'ihe ndị ọzọ ga na-arụpụta ga-enyere ya aka, ka ya ghara ịdị na-akụzi nkụzi. Enwekwa ọghọm ndị ọzọ dị iche iche. O nwere ọzọ anyị ga-enebanye anya. Ọghọm ọzọ bụkwanụ na ụmụ akwụkwọ na-esi na nke a jee mụọ aka ọrụ dị iche iche. Ọ na-eme ebe niile. Mgbe ọbụla ndị ASUU fanyere aka n'ụkwụ si na ha agaghị aga ọzọ, mgbe ọbụla ndị ASUU fanyere aka n'ụkwụ si na ha agaghị aga ọzọ, na ha ga-eme ka ụmụ akwụkwọ gaa n'iru, na ha ga-emekwanụ ka ndị nkụzi na-akụziri ụmụ akwụkwọ gakwanụ n'iru. Ụmụ akwụkwọ ga-ahapụ mahadum ga-amụwa aka ọrụ dị iche iche. Nwaada Chika, o nwere aka ọrụ dị iche iche ọ tụ gị n'anya na ndị ụmụ akwụkwọ ga-eje mụgasị mgbe ndị ASUU banyere aka na ihe dị otu a? Mgbe ọbụla ASUU banyere mfanye aka n'ụkwụ ha, ọ na-eme ka ụmụ akwụkwọ mahadum chefuo dị na ha nọ mahadum. Ụfọdụ n'ime ha ịfụ ha ebe a taa, a na-eme nke a, ifu nke ọzọ echi, ọ dị ma mmadụ agwa adịghị ịma mmadụ na ha nọ mahadum. N'ihi gịnị? ASUU emego ka ha hapụ akara aka ha maọbụ ihe Chukwu kwadoro ha, maka na ọtụtụ n'ime ha Chukwu kwadoro ha ka ha bụrụ ndị ọkaikpe, makwana ịbụrụ ndị dọkịta bekee. Mana n'ihi mfanye aka n'ụkwụ ka ASUU na-eme ụfọdụ n'ime ha mgbe ụfọ ahapụ ihe a Chukwu kwadoro ha jee na-eme ihe ọzọ, bụkwa nke bụ mgbe ụfọ ọ dịrị agazi nke ọma, maka na ihe Chukwu kwaziri na nke mmadụ kwaziri ọ dị enwere ihe dị iche. Nke Chukwu kwaziri mmadụ na-aga nke ọma, mana nke a na-eme ifu ha, nke a binyere aka na mere nke a taa, obiri aka na nke a mere nke echi. Ụfọdụ n'ime ha na-agatakwa na ya daba na nsogbu dị iche iche. Mana abụkwa na ndị ASUU anụwa, ndị ASUU anyị na-ekwu maka ya tata, ọ bụkwa na a na-asị na a na-enye ha otu, na a ga-anọ otu mgbe, nọ nke abụọ, nọ nke atọ. Ụmụ
ụmụakwụkwọ nwere ike sị ka ha mụta obere ihe na-anọtụ obere ọbụgodo otu ọbụgodo Igbo ka ha nọghachita okwe na-edi ụmụakwụkwọ sị ka ha die nya bụ ife na ha gachi na mgbe na-atụrụ anya na a ga-agbape nya bụ asụ mana ha na-abịa ha n'otu ọnwa ha n'ọnwa abụọ bịakwanụ nọ ma otu afọ nke a na-emezi olileanya adịghịzị ka ihe na-agụta ebe ọ bụ na akwụkwọ adaghị aga n'iru nke a na-eme onwezini amara a ga-eme amara ka osi jewe n'iru amara ka osi jewe n'azụ. Nwaada Chika ka anyị kwuo n'ọghọm ndị ọzọ dị iche iche. Enwekwara n'ọtụtụ ọghọm ndị ọzọ. Nke ọzọ abụrụ ọ na-eme ka ihe mberede nke okporo ụzọ rịa elu maka na ị ga-afụ nwa akwụkwọ nọ ọ sị na ebe na-enwekwana ihe ya na-eme asụfanyere aka n'ụkwụ enweghị ihe ọzọ ya na-eme ka ya jefu nwanne mpi ya nọ na Jos ma ka ya jefu nwanne mpi ya nọ na Lagos ma ka ya jefu nwanne mpi ya nọ na Aba ụta ka ha ga na-agbagharị bụkwa nke na-eme ka ihe mberede nke okporo ụzọ na-arị elu maka na ọtụtụ mgbe oge abụghị ya mgbe ka anyị na-anụ mgbe ọbụla asụfanyere aka n'ụkwụ ịnụ na ihe mberede nke okporo ụzọ nke a mere ebe a taa ịnụ na ihe mberede nke okporo ụzọ ebe a mere echi jee na ndị ọ bụ ụmụaka nọ mahadum ọnyanụ gịnị mere maka na ndị asụfanyere aka n'ụkwụ ha were ezi ohere ahụ na ebe dị mkpa ha kwesịrị ịga na ebe na-adịghị mkpa ha kwesịrị ịga ebe dị otu a aga n'ebe nke dịka ha si n'ebe ọ bụ na ndị asụfanyere aka n'ụkwụ ka ha ferugawa nke na-ebutekwere ha ezigbo nsogbu ihe mberede nke okporo ụzọ na-arị elu n'oge ahụ ọ bụ otu nnọọ nsogbu jọgburu onwe ya bụ ọghọm dị egwu maka na ọ na-eme ọ bụrụ imetụta ma ndị akwụkwọ ọ na-emetụtakwa ma ndị na-azụ ha ọ na-emetụta ma ndị na-akwado ha maka na mgbe nwata akwụkwọ biniri si na ịga ebe dị otu a ka ya mma isi n'ebe dị otu a ịga ebe dị otu a isi n'ebe iferu gawa ọ ga-emetụta onye ahụ ji ego ọ na-agba mbọ n'azụ gị ọ ga-emekwa onye anwa nwa olileanya sị kedu kwe n'ihi na-agụ akwụkwọ ime nke a mere na onye ọbụla nwata akwụkwọ ọbụla nọrọ na skuul ndị asụ bịa ifanye aka n'ụkwụ ọ ga-eme gị chọọ ihe ị ga-enyere onwe gị aka chọọ ihe ị ga-eme ka imejupụta ya n'uju nke a mere na anyị ga-etinyekwa anya na ihe niile dị iche iche ihe ndụmọdụ anyị ga-enye ụmụ akwụkwọ nyegasịkwanụ ha ka ha nwee ike na mgbe ọbụla anọkwanụ ndị asụfanyere aka n'ụkwụ ka ha nwee ihe ndị ọzọ dị iche iche mana anyị tupu anyị ekwuo maka ndụmọdụ a dị iche iche anyị ka na-aga n'iru maka ọghọm ndị ọzọ dị iche iche bara abara anyị ka ga-nebanye anya tata anyị ka na-aga n'iru. Nwaada Chika ka anyị na-ekwuru ọghọm ka ọ na-aga n'iru ka obi na-adị mmadụ ka ha na-aghọta ihe niile a na-ekwu ọbọkwa anyị ka na-aga gịnị n'usoro kedu ọghọm ndị ọzọ ịtụrụ anya na ndị asụ ifanye aka n'ụkwa na-emetụta ụmụ akwụkwọ emetụta ndị nne na nna na-emetụtakwa ndị niile ma ndị nkụzi kedu ọghọm ndị ọzọ ịtụrụ n'anya? Ọghọm ọzọ dị ka ibe ya bụrụ na mgbe ọbụla asụfanyere aka n'ụkwụ ọ na-eme ka ndị nne na nna na-emefu ego karịa ihe ha kwesịrị imefu maka na mgbe nwata akwụkwọ nọ n'ụlọ akwụkwọ nọ na mahadum i were ugodo ọzọ anyị ya na nke a ga-ezuru gị n'izuụka ma ọnwa tupu ọnwa agwụ ọ ga-ezuru gị ma wenye gị ego ga-ezuru gị ọnwa abụọ ma ọnwa atọ mana mgbe asụfanyere aka n'ụkwụ ọtụtụ nsogbu ị nwere ike ịpụọ ị nwee ihe mberede nke okporo ụzọ akpọrọ gị gaa ụlọ ọgwụ i were n'ego dị etu a wee mewe ihe ndị ọzọ dị iche iche maka na onye na-ekoteghị mgbe ụfọ ọgọdọ ya ndị nne na nna ga-anọkwa enwepụ ihe gbasara ha mana n'ihi nsogbu asụ okote ha maka na nwa ha nọ mahadum bụkwa nke na-enweghị ihe ọ na-eme nwere ike metara ha nsogbu dị ụtọ echi ma ọ metere ha bịa maka na ị nọrọ na gị mụrụ ha na ị ga-abata n'ụjọ ihe mere unu mgbe ụfọdụ ndị uwe ojii na-akpọchi ha ebe a fụrụ ha ma ebe otu ọjọọ ma nọ na-eme ihe ọjọọ ma ebe ha na-aṅụ anwụrụ ike ma ọ na-esi igbo ndị uwe ojii nwuchie ha ị ga-eji n'ego were gbapụta ego ka ị ga-eji gbapụta onwe gị so mgbe dị otu a ha na-eme ka ndị nne na nna na-emefu ego na ha na-ekwesịghị imefu mgbe ego ha kwesịrị nke bụ ha tinye ya na agụmakwụkwọ ha ọ ga-enyere ha aka ya bụ na asụfanyere aka n'ụkwụ ọ ga-eme ka ndị nne na nna ego a ha chepụtara n'ime obi ha na ha ga-eji wee kwado ụmụ akwụkwọ ha ga-eji n'ego dị otu a wee mewe ihe ndị ọzọ dị iche iche wee gboo n'onwe ha ọrịa wee mewezikwe n'ihe ndị ọzọ wee nyere ndị ọzọ aka ka ha wee na-aga n'iru ọ dị mma anyị na Nwaada Chika anyị nọghachite azụ anyị ka ga-ekwukwe maka ndụmọdụ anyị ga-enye anyị nye ndị nne na nna anyị enye ndị nkụzi anyị enye ụmụ akwụkwọ ndị na-agụ ka ọ bụrụ na mgbe ọbụla ndị asụfanyere aka n'ụkwụ na o nwere ihe ọbụla ị ga-eji wee cheba aka sị na ihe a ka ị ga-emejupụtara onwe gị ka ọ ghara ịbụ na a na-asụfanye aka n'ụkwụ iferu wee gawa kama ya bụ ka iche uche
chọọ aka ọrụ niile dị iche iche ị ga-eme ka obi wee dị gị mma. Agakwala ebe ọbụla, anyị na-ana